nke a bụ nke anyị, nke a bụkwa nke gị. Igbo mụrụ nze m ọzọ. Ana m anabatakwu n'ọzọ dịka anyị gara je gbara obere aka ahịa ma batakwa. Ọ bụ anyị na Chief Imo worldwide. Ọ bụ anyị na ya nọ n'oge ndị Igbo nke abalị a. Bụkwa ebe anyị na ya na-akparị ọtụtụ ihe gbasara ka o siri bido, maka na ama m na o nwere ụfọdụ ihe ndị ọ na-ekwu ebe a bụkwa nke na-amaghị gbasara ya bụ nwa amadi, maka na ama m na abalị akwa ịmatala ya bụ ihe. Chief Imo, ejije ndị na-emepụta, ọ bụ gị na-eji aka gị ede ya? Maka na anyị chọpụtara na ụfọdụ mgbe onye ọzọ na-edere mmadụ ejije ya emepụta ya, mgbe ụfọdụ ọbụna ndị na-agụ egwu onye ọzọ dee onye ọdọ agụpụta. Nke a bụ ajụjụ nke mbụ, ọ bụ gị na-edere onwe gị ejije ndị na-emepụta? Ejije nke abụọ, enwere otu ejije ga-akpọrọ Dr. Amos. Enwere ụfọdụ ndị na-ewebatacha na ya gị na ha so eme ya bụ ejije. Kedu ka isi akpọpụta ndị a? Kedu ebe isi afụ ha? Na mbụ, ajụjụ nke mbụ, ọmụnwa na-ede ihe ejije m na-eme. Eyi from nke mbụ ruo nga m kwụsịrị taa na nke m mechara bifo bịawa njem a, ọmụnwa na-ede ha. Ejije m ọbụla ifo, nke ọbụla ọ bụ my own, ewu Chief Imo production, ọmụnwa na-ede nde ya, mee shoot ya out, onye ọbụla na-afụ ya. So ọwụ ihe nọ m n'ime. Ana m like ije aka m because nwere ike inye mmadụ mgbe ụfọdụ ha dere gị ọ gaghị esut meseji m nwa na like pass, and some people gas ana m edekwe ka m dere gị nka, anaghị m enyecha ha that listening ear because ama m nwa nwere ebe ejije nke m na-agbadokarị ụkwụ. Anụ bọọla m mere odota ahụ, ọ na-agaziri m ọfụma. Some people nwekwe kpọ gị ka anyị na gị mee kolabo, nsị ha biko wetegolu ka m mara the message, nwekwere okwu ndụmọdụ, nwekwere ihe a ga-amụta, because ọ bụghị just ime comedy ka ndị mmadụ chọọchị, mana ijikwa ya because ihe a ministry ka m akpọ ya, na ministry ka m nọ n'ime ya. Ọwụ mgbasa ozi ọma Chukwu. So m ji comedy am na pass comedy, ile message m niile ị ga na ahụ either I'm condemning this despite na m na dị so crafty, maybe whichever way m si ekwu ya, mana ọ ga-enwerịrị ebe ọ na-agbado ụkwụ. Ọ ya mere o jiri na-abanye ebe dị iche iche, families na-ọwọchi ya, ụmụ ruru ụmụaka, ịpụta ụmụaka kwuo asọ gara gwọ ọgwụ, o shiela ọgwụ, ewe onye kwọrọla gị ọgwụ nke ụgwọ kpọrọ ya agwọkpọ, ọ bụrụ ọgwụ ọwa akara aka. Andọ mmadụ ịma ihe ị chọrọ dị a, ịdị determine na this is ihe m chọrọ, pụta ka m siri chọọ ya. Don't allow people to onye nke a mee mara akwa gị kwofe ebe ahụ, onye nke ọzọ mara yiri trouser gị hụta ya n'ọwa ebe a na gị kwofe. Remain somewhere. Kpọọ nkịta ahụ nọ be gị ya ga na aha ahụ ka ọ ga na-aza. Ajụjụ nke abụọ, then na Dr. Amos, ndị obere ahụ m na-ada akpọpụta. Just like I said before, na Chukwu na-esi n'ebe mkpofu ahịhịa bulie nwa mgbenye elu. Ụmụazị ahụ, ebe ọbụla m fụrụ ha, nga ọbụla m gagidere fụ ha, ana m egbu oge ịnara ha nọmba. Enwe nke anyị mechara, ha kpụkọrọ, ha rụzuru up to 10 bịa my village that time. Ya na-akwụ ndị mmadụ a na-ese video. I mechara the video, one of them nọ n'ebe akwa, njụ ya na-emeli ihe na-etighị akwa. Ha bịa nga m nọ sekpurucha ala sị m na ihe ka mgbe ha bidoro na-aga ihe gbasara film, ihe ahụ the first time ha na-aga somebody's production, enye ha nne dịka esi enye ndị ọzọ nri, enye ha mmiri na-awụghọ, enye ndị ọzọ bottle water, enye ha pure water. That's nye ha hotel, ha nọrọ ndị mmadụ na-ewere moto bịa bupute ha, na-awụghọ na ha ga-eji ụkwụ trek ya miles to come, you know, and nga ka ha menugoro rolu mara mma. Ebe nke ọzọ ada na-eyi were ha efe, ha nwere ọrụ akụ ma ọwa mechie ha agbara. Ụnụ ma ndị nnekwu, ndị obere ọ dịse ndị dwarfs nda m sị ha no, that's making you people to feel at home is my priority. Ọwụ ya wụ ọrụ ọma Chineke si m na-arụ, you know, that there's no way m ga-eshi asị ndị ahụ, anyị niile we are all God creature, so there's no way m ga-eshi bịa mee ya otu ame unless this is your role. And if ka m na-akọ ha, ị na-afụ dị some skit na-akụ mgodo ofu onye ama akọgide ya ọnụ. It's fun. Ha na like ya. Chief Imo come on because on am na ko ha is exposing them the more. It's giving them opportunity to come out. Ebe na ha ị ga-ahụ onye mekwe biko enwere dwarf na side anyị. Ịchọkwa nnetara gị nọmba, m si hụ na mpa dwarf. You know? But all the same, I think Ota ka ise nweta ha. Ota ka m si nweta ha. Ka mere onye ọzọ na-akpa anya abalị ọma. Hello. Ị na-anụ olu m? Welite olu gị maazị. Biko welite olu gị. Ihe m na-ekwu Imo ka m na-ekene, ana m ekele Imo because ọ na-eme anyị obi ọma. Ndewo nwanne m. Aha m wụ
Chinedu Ndubisi nwa mụrụ ụmụ dibịa ekwe. Ewo iwu ọgụ mpagokwu onye dibịa kwa nne. Amụrụ m ụmụ dibịa ekwe. Amụrụ m ebe Kasimi Udọgụ. Lekwenu nga anyị nga. Ana m ekele gị ụdị obiọma ị na-akpa anyị. Ana m agwa gị enwedị dọkịta na-achụ high BP otu isi wee chụ isi akpa anyị obiọma. Ana m asị Chineke nna biko ya mee gị ka ọkwa gị gbalite dịka ndị nke ọzọ a na-anụ aha ha. Ọ gbaligula agbalị gbalifere ọnụ. Amen. Ndewo maka ịkpọtụrụ anyị. 08164425875 ka ị nwere ike ịkpọtụrụ anyị Chief Imo.